Nke a bụ Uju akụkọ na Rose 101.9 FM Aba, ime ka ọnụ ọchị waa gị. Gerenu Uju akụkọ. Onyeisiala Tinubu agbaala ndị isi nchekwa ume ka ha nwee mgbakọ aka n'ọrụ. Gọvanọ Oti ezutela ndị ahọpụtara maka ọkwa ọrụ kọmishọna. Mba Saudi Arabia egbuola mmadụ 5 amara ikpe ọnwụ. Ndị Igbo ndị a na-elele ekelekwa m unu ma mmanụ. Ndị a bụ isi akụkọ ndị hiri odo n'akụkọ anyị taa bụ Tuesday abalị 4 n'ọnwa 7 afọ 2023 ma bụrụkwa ihe orie n'ala Igbo. Ọnụ bụ akụkọ nke taa bụ m Ezinne Madu. Chezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Onyeisiala Bola Tinubu agbaala ndị n'isi nchekwa enyere ọkwa ọrụ ọhụrụ ume ka ha gbakọta aka ọnụ rụkọ ọrụ ọnụ ka ọrụ ha nwee ike na-aga aga. Tinubu onye kwupụtara nke a mgbe ọ zutere onye ndụmọdụ ya pụrụ iche n'ihe gbasara nchekwa bụ Nuhu Ribadu, tinyekwara ndị isi nchekwa ndị ọzọ na nzute mbụ ha kamgbe enyere ha ọkwa ọrụ n'abalị 19 nke ọnwa Juun afọ 2023. Onye NSA gwara ndị ntaakụkọ nọ n'obi ọchịchị ka nnọkọ ahụ pịachiri nke onyeisiala enyela ndị isi nchekwa niile mmasị obi ike na ya ga-enye ha nkwado ya na-adaghị ada na nnọkọ ahụ nke ha nwere. Ribadu onye kwukwara na ndị isi nchekwa n'aka nke ha kwupụtara na ha ga-anọ n'okpuru onyeisiala ma rubere ya isi nakwanye ndị ala anyị bụ Naịjirịa, ma gbakwunye na ha kwudosiri ike n'ịrụ ọrụ ha iji nye ala anyị nchebe tọrọ atọ. Onye gọvanọ steeti Zamfara n'oge gara aga bụ Ahmed Yerima ekwuola na onye isi ala bụ Bola Tinubu enyere ya ibu ọrụ bụ ịchọta ụzọ ogbugbo nakwa mee mgbalị ịhụ na a ga-enwe ịda jụụ na mpaghara North West nakwa steeti ndị dị gburugburu ebe ahụ n'ebe metụtara ndị ọlụ ọgbalaga na mpaghara ahụ. Yerima onye gwara ndị ntaakụkọ n'obi ọchịchị okwu ngwa ngwa nnọkọ nke naanị ya na onye isi ala Tinubu gachara ma kwuo na ọgba aghara ahụ nọ na mpaghara ahụ ga-akwụsị n'oge na-adịghị anya n'ihi nzọbata ụkwụ ya dịka onye nna. Yerima jere ozi dịka onye gọvanọ nke steeti Zamfara malite n'ọnwa Mee afọ 1999 ruo kwa ọnwa Mee nke afọ 2007 ma nọchite anya mpaghara Zamfara West n'ụlọ nzukọ sineti site n'afọ 2007 ruo ọnwa Juun nke afọ 2019 ma kwuo n'ụzọ kacha mma iji chekwaa ihe banyere ọlụ ọgbalaga bụ ụzọ mkparịta okwu nakwa nkwurịta okwu, dịka ọ gbakwunyere na ọ bụ na eburu ụzọ were nkwurịta okwu mechaa ma ọ zụtaghị ihe a tụrụ n'ahịa. Mgbe ahụ ka gọọmenti ga-apụtacha nnọọ kpamkpam ma kpochapụ ndị ọlụ ọgbalaga nakwa ndị na-eyi ndụ egwu. Zamfara bụ otu n'ime steeti ndị na-eyi ndụ egwu nakwa ndị na-alụ agbalaga na-emekpụ ọnụ na-esepụghị aka, ndị na-awakpo ime obodo ma na-atọrọ ndị obodo ahụ n'ike. Ụgbọ agha mmiri dị 3 n'ọnụọgụgụ awụchiela n'ọdọ mmiri dị na steeti Lagos nke bụ ihe ruru 1 batalion ndị soja ha na onye na-anọchite anya mba China n'ala anyị bụ Naịjirịa, na-ekwu na nleta ha bụ maka iwusi mmekọrịta dị n'etiti mba China nakwa nke Naịjirịa ike nke ukwuu. Onye nnọchite anya nke mba China na Naịjirịa bụ Maazị Qin Jianjun kwuru na njem nleta ndị nnọchite anya mba China ahụ ka e yiri ịga malite n'ihe dịka abalị 2 nke ọnwa Julaị a ruokwa n'abalị 6 nke ga-enyekwu aka wusie nchekwa n'ogbe mmiri nakwa na mpaghara ọdịda anyanwụ mba Afrịka ike. Chunu kwuru na ihe dịka 100 mmadụ 7 ndị China jupụtara n'ụgbọ mmiri 3 ahụ bịara mba Naịjirịa. Onye kọmanda nke mpaghara ọdịda agha mmiri bụ Rear Admiral Joseph Akpan
kelere ndị China maka njem nleta ụgbọ mmiri ha, na-ekwu na nleta a bụ iji mezuo ihe ndị agha na-arụzu n'ọrụ ha. Nleta ahụ na-abịa dịka ndị nchekwa mba Amerịka nọrọ n'afọ gara aga gosipụta nchegbu banyere atụmatụ mba China na-eme inwe ogige ndị agha na mpaghara ọdịda mba Afrịka na nso Atlantic. China bụ odogwu n'ihe metụtara iwunye ihe n'ala Naịjirịa, tinyekwara mmepe nke ọdụ mmiri dị omimi na steeti Lagos n'oge na-adịghị anya. Ụlọ ọrụ na-ahụ maka nchekwa nri nakwa nchekwa mkpụrụ ọgwụ ekwuola na ihe olulo nke ụlọ ọrụ Golden Penny rụpụtara na-akpọ Samovita nakwa nke Samolina dịcha mma maka oriri ma dịkwa mma maka ahụ mmadụ, ebe ihe ọbụla dịka rọba dị n'ime ya abụghị nke bụ eziokwu. Nke a na-abịa dịka ụlọ ọrụ ahụ siri kwupụta okwu na nzaghachi ha metụta otu onyonyo vidiyo fegharịrị n'ịntanetị ebe otu nwaanyị ji nza zapụta mmiri o jiri saa akụrụ nri Samovita ma na-ekwu na ọ hụrụ mpempe rọba na ya. NAFDAC kwuru na ụdịka onyonyo vidiyo ahụ gbakwara n'afọ 2020 ebe ha kwukwuru na ihe dị otu ahụ adịghị adị. Moji Adeyeye, onye Director General nke ụlọ ọrụ NAFDAC, kọwara na ozi ha zipụrụ kwetara na nchọnchọ banyere ya bụ ihe ka a na-achọla nke ọma. Nwaanyị ahụ na-akọwa na ihe ahụ nke onye vidiyo ahụ mere vidiyo kwuru bụ okpokpo asị, n'ihi na emere nnọọ nnyocha n'ebe mba ụwa kachapụrụ maka ime nnyocha nke akụrụngwa nri ndị a ma chọpụta na enweghị ihe dị ka mpempe rọba dị na akụrụ ihe olulo ndị a. Ụlọ ọrụ na-ahụ maka ntuliaka n'ala anyị bụ INEC n'aha mkpirisi amalitela nkwuchite ọnụ ha gbasara okwu ikpe nke agbara gbasara ha n'oge ntuliaka nke ha mere n'abalị 25 nke ọnwa Febụwarị afọ a nke merụbere na Abuja. Nke a na-abịa dịka otu pati PDP, Labour Party nakwa ndị ji aha otu pati abụọ ndị a zọọkwa onye isi ala na-enwe na ihe ha jidere aka nke ọma ma pịachie okwu ikpe nke ha n'abalị 23 nke ọnwa Juun a. N'oge a na-anụrụ ya bụ ikpe ụnyaahụ, onye isi ndị ọkaiwu nke INEC bụkwana onye isi oche nke otu NBA n'oge gara aga, Mahmood Abubakar, mere ka ụlọ ikpe ahụ mara banyere atụmatụ ya ịkpọta ndị akaebe mmadụ 3 iji gbagha ebubo ndị otu pati Labour nakwa onye ji aha otu pati ahụ zọọkwa onye isi ala na-ebo ha. Maazị Mahmood rụrụ ụka na ọ dịghị onye akaebe ha bịara ụlọ ikpe n'ihi ụfọdụ ihe ndị na-eme n'ime ụlọ ha, ma kwuo na ya agaghị agbape okwu ikpe ya ma rịọ ka eyigharịa ya bụ ịnụrụ okwu ikpe. Onye isi ndị ọkaiwu nke otu pati LP bụ Dọkịta Livi Ụzọukwu gosiri enweghị afọ ojuju n'otu ndị ụlọ ọrụ INEC siri na-akpa agwa. Ka ọ dị, ụlọ ikpe nnụrụ ikpe ahụ anabatakwala dịka ihe akaebe ihe ndekọ nchọpụta ikpeazụ nke otu nledo ntuliaka otu EU na ntuliaka abalị 25 nke ọnwa Febụwarị afọ a n'ala anyị. Onye ọkaiwu nke na-ekwuchite ọnụ Atiku Abubakar bụ Chris Ude nakwa ndị ntakụkọ nọrịrị ma kparịa ụbụbọ ka nnọkọ nnụrụ ikpe ahụ gachara. Onye isi oche nke ụlọ ikpe ahụ bụ ọkaiwu Haruna Samani yigharịziri ikpe ahụ ka a nụrụkwa ya gaa n'ihu ruokwa taa. N'agbanyeghị ndọrọndọrọ na sịrịsịrịsịrị na-aga n'ihu gbasara akara nke nwata akwụkwọ ahụ lere ule UTME si steeti Anambra, onye aha ya bụ Mmesoma Ejikeme, o kwuola na ọ dịghị mgbe ya jiri kụgharịa okwu ule UTME ya nke otu na-ahazi maka ya bụ ule bụ JAMB na-ebo ya ebubo ime. Mmesoma nwetara bụ nwata akwụkwọ ụlọ akwụkwọ sekọndịrị nke ndị ụlọ ụka Anglican Nnewi steeti Anambra
onye banyere na akara social media iji zọrọ isi onwe ya na-ekwu na ya enweghị ikikere ọbụla nke ịkụgharị okwe ule jambụ ya. Ọ kọwara na ya gara ebe ndobe ozi jambụ ma wepụta okwe ule ya ma gbakwunye na leenụ ya nwa bụ nwatakịrị ichewe echiche ịkụgharị okwe ule ya. Mmesoma kwuru na ya nwetara akara dị 362 nke Chief Innocent Chukwuma bụ onye isi nke ụlọ ọrụ akpọrọ Innocent Group ṅụrịrị ọṅụ maka ya ma nye ya nde naira 3 maka agụmakwụkwọ n'efu. Aka na-akwụ ụgbọ ọchịchị steeti Abia bụ dọkịta Alex OTOFR ezutele ndị ahọpụtara maka inye aha ha ka ụlọ nzukọ steeti anyị nkwado maka ha iburu ọkwa ọrụ dịka ndị kọmishọna. Rose FM chetara na gọvanọ nọrọ n'ụbọchị Fraịde zipụ aha mmadụ 19 n'akwụkwọ ozi nke edere n'abalị 13 nke ọnwa Juun afọ a nke onye odeakwụkwọ ya benyere aka na ya ma ziga n'aha ya nye ọnụ na-ekwuru ụlọ nzukọ steeti a bụ Right Honorable Emmanuel Emereụwa. Dọkịta Oti zutere ndị a n'ụlọ mgbakọ nke nọ na ọfịs ya obere oge ndị kọmishọna jiziri gawa ụlọ nzukọ maka nnyocha nke otu kọmitii nchere oge ụlọ nzukọ ahụ ga-eme ha. Ndị nọ na ya bụ nzukọ gụnyere ndị nọ n'isi n'ọchịchị dọkịta Alex Oti, odeakwụkwọ gọọmenti ya bụ ọkammụta Kenneth Kalu nakwa onye Chief of Staff bụ dọkịta Caleb Ajagba nọcha na ya. Ọ ka bụ n'oge uju akụkọ na Rose 101.9 FM na Alaba ka ị ka na-ege ntị. Akụkọ ndị ọzọ nke m ji n'aka ga-eru gị ntị ma ọ bụrụ na m alọtaghachi nọsi ike na-ege ntị maka na ana m abịa. No matter what happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face. Nnọọ ka anyị gazie n'ihu n'akụkọ ndị nke m ji n'aka ka fọrọ. N'akụkọ si mba ofesi, mba Saudi Arabia egbuola mmadụ 5 amara ikpe ọnwụ maka ime mwakpo jọrọ oke njọ n'ụlọ ụka na mba ahụ bụ mgbuchapụ nke buru nnọọ oke ibu a na-emela na mba ahụ n'afọ a. Mmadụ 5 ndị a bụ ndị jiri nnọọ ihe mmapuo na mwakpo nke ha mere bụ ndị akọwara na ha bụ mmadụ 4 n'ime ha bụ ndị mba Saudi Arabia, ebe otu onye n'ime ha si mba Egypt bụ ndị akọwara na ha wakporo otu ebe a na-efe ofufe ma gbuo ihe dịka mmadụ 5 ma merụọ ọtụtụ ndị a na-agụtaghị ọnụ ahụ na mpaghara ọwụwa anyanwụ nke alaeze mba Saudi Arabia, bụkwanụ ebe obodo nke ọtụtụ ndị nwere okpo mmanụ nakwa ndị Shite ka nta n'ọnụọgụgụ. Ụlọ ọrụ ministri ime obodo n'ozi nke ha zipụrụ ekwughị mgbe mwakpo ahụ were ọnọdụ nakwa ebe ofufe maọbụ ụdị ebe ofufe nke awakporo. Ozi ahụ ekwughịkwa ụdịrị nkwugbu nke mere ndị a. Ebe akụkọ na-ekwu na alaeze Saudi Arabia ebepụla ndị mmadụ isi n'oge ndị gara aga. N'ikpeazụ n'akụkọ ntụrụndụ, Davido abanyela n'akara ịntanetị ya ma nye ndị ọma ya nakwa ndị ihe ya na-amasị ekele pụrụ iche maka nkwado ha n'edemede kacha ọhụrụ o tinyere n'akara Twitter ya. David Adeleke, onye ama ama dịka Davido, gosiri obi ekele nye ndị ọma ya maka nkwado ha nye ya. Nke a na-abịa n'agbanyeghị nkwutọ a na-ekwutọ ya bụ nwa amadi n'ihi ozi banyere nwaanyị mụrụ ya nwa nakwa akụkọ nke onye ọ tụwara ime gbara ala na ngwụcha izu nke ọnwa Juun gara aga ka ihe ngosi ya jiri nke onye ọbụla kwụrụ ọtọ na-elele ya elele na mmemme Afro Nation Festival na agba ya nke ikpeazụ nke merụbere na mba Portugal gachara. Otiegwu Afrobeat a na-amụke ka kpakpando gara n'akara Twitter ya ma jiri nnọọ ọṅụ nakwa oge dị nkenke kelee ndị niile ya na ha na-adị na mma nakwa ndị ihe ya na-amasị n'ụzọ pụrụ iche maka nkwado ha.
n'akụkọ ntụrụndụ ahụ ndị ọma gere ntị ka m na-awụsọwa n'uju akụkọ nke taa, mana tupu apịachie m ya kpamkpam geghachikwa ntị ọzọ n'isi akụkọ ndị ahụ hiri odo n'akụkọ anyị taa. Onye isi ala Tinubu agbala ndị isi nchekwa ume ka ha nwee mgbakọ aka n'ọrụ n'etiti onwe ha. Gọvanọ Oti ezutela ndị ahọpụtara maka ọkwa ọrụ kọmishọna na steeti a. Emekwara m ka ị mara n'ikpeazụ na mba Saudi Arabia egbuola mmadụ 5 amara ikpe ọnwụ maka mwakpo okpu ọkụ n'ọnụ nke ha mere na mba ahụ. N'ahụ onye haziri ma chịkọta akụkọ a n'asụsụ bekee bụ Michael Oni, ka mụ onwe m onye nụrụ olu ya tapịara gị ma gọrọ gị ya n'asụsụ Igbo bụ Ezinne Madu ji na-asị gị imeela maka ị na-ebe ahụ gee ntị kachi bụọnụ. No matter what happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face.